n'usekwu ya ọ na-esi nri. Iya iya yo, akpụ akpụ, nri ọka nri ọka, nnenne nwere usekwu. Iya iya yo. Ndewo ụmụaka, nnọọnụ n'usekwu nnenne. Soronụ m ka anyị gaa hụ ihe nnenne nwe n'usekwu ya. Unu maara na ndị Igbo nwere nri dị iche iche eji mara ha. E nwere ndị a na-elo elo, ofe dị iche iche nakwa nri ndị ọzọ. N'ihe ọmụmụ a, aga m akpọpụta unu ma gosikwa unu nri dị iche iche nke nnenne na-esi n'usekwu ya. Ngwa, bụ oche gị bịa nso ka ị gbapụ ya ọsọ. Nri ndị a na-elo elo bụ ndị a: akpụ akpụ, garị garị, nri ọka nakwa nri ji. Akpụ, garị, nri ọka nakwa nri ji. Nnenne nwere usekwu. Iya iya yo, n'usekwu ya ọ na-esi nri. Iya iya yo, akpụ akpụ, nri ọka nri ọka, nnenne nwere usekwu. Iya iya yo. Ugbu a ka anyị fụ ofe ndị Igbo dị iche iche. Ofe ndị Igbo na-eri dị ọtụtụ. Mpaghara ala Igbo ọbụla nwere ofe eji mara ha. Ngwa ka anyị fụ ha n'usekwu nnenne. Ofe onugbu, ofe onugbu, ofe ọha, ofe ọha, ofe nsala, ofe nsala, ofe ọgbọnọ, ofe ọgbọnọ, ofe ọkwụrụ, ofe ọkwụrụ, ofe ọkazị, ofe ọkazị, ofe mpoto, ofe mpoto, ofe achara, ofe achara, ofe egusi, ofe egusi. Nnenne nwere usekwu. Iya iya yo, n'usekwu ya ọ na-esi ofe. Iya iya yo, ofe ọha ofe ọha, ofe onugbu ofe onugbu, nnenne nwere usekwu. Iya iya yo, nnenne nwere usekwu. Iya iya yo, n'usekwu ya ọ na-esi ofe. Iya iya yo, ofe nsala ofe nsala, ofe ọkwụrụ ofe ọkwụrụ, nnenne nwere usekwu. Iya iya yo, nnenne nwere usekwu. Iya iya yo, n'usekwu ya ọ na-esi ofe. Iya iya yo, ofe achara ofe achara, ofe egusi ofe egusi. E nwere ofe ndị eji eli osikapa dịka ofe akwụ, ofe akwụ nakwa ofe otuboala. Ofe otuboala, ofe akwụkwọ nri nke o ji otuboala esi. Ofe akwụkwọ nri nke eji otuboala esi. Ugbu a ka anyị hụzie nri ndị ọzọ ndị Igbo na-eri. Osikapa, osikapa, ji, ji, ede, ede, abacha, abacha, achịcha, achịcha, ụkwa, ụkwa, ọkpa, ọkpa, akịdị, akịdị, fịọfịọ, fịọfịọ,
fịọ fịọ, ịgba ọka nakwa nkwọbi. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Achịcha, achịcha, abacha, abacha. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Fịọ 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 fịọ, ụkwa ụkwa. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Ji ji, ede ede. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi ofe, iya-iya-yo. Ofe akwụ, ofe akwụ, ofe otuboala, ofe otuboala. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Akịdị, akịdị, nkwọbi, nkwọbi. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Ụmụaka, n'ebe a ka anyị ga-apịachi ihe ọmụmụ anyị nke taa. Amaara m na ya ahụla usekwu Nnenne nakwa nri dị iche iche ọ na-esi. Mana chetakwanụ na otu njirimara ndị Igbo bụ erimeri ha. Ndị Igbo dịka Nnenne nwere nka pụrụ iche n'isi nri ndị a, mee na ọ bụ naanị ha na-esite ha nke ọma. Gbakwa mbọ ka ị na-agwa nne gị ka ọ na-esiri gị nri ndị Igbo, ka ị wee soro anyị na-erite uru dị na ha. Ngwanụ, anyị ga-ahụ oge ọzọ. Ma tupu anyị alaa, ka anyị jiri ndị a gụọ egwu ọzọ. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Akpụ, akpụ, nri ọka, nri ọka. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi ofe, iya-iya-yo. Ofe ọha, ofe ọha, ofe onugbu, ofe onugbu. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi ofe, iya-iya-yo. Ofe nsala, ofe nsala, ofe ọkwụrụ, ofe ọkwụrụ. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi ofe, iya-iya-yo. Ofe achara, ofe achara, ofe egusi, ofe egusi. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Achịcha, achịcha, abacha, abacha. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Fịọ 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 fịọ, ụkwa ụkwa. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo. N'usekwu ya ọ na-esi nri, iya-iya-yo. Ji ji, ede ede. Nnenne nwere usekwu, iya-iya-yo. Nnenne nwere usekwu, iya-iya-yo.
n'usekwu ya ọ na-esi ofe. Iya ofe akwụ, ofe akwụ, ofe otuboala, ofe otuboala. Nnenne nwere usekwu. Iya nnenne nwere usekwu. Iya n'usekwu ya ọ na-esi nri. Iya akịdị, nkwọbi, nnenne nwere usekwu. Iya nnenne nwere usekwu. Iya